ịtawa gị ịchọ gị okwu mana mgbe ahụ na mkpụrụ ọ nọrọ onwe ya ọ ekweke ịnọ ebe ahụ mgbe arọ ọ ga-emebi ma arụ ịtọ nwere ya nwaanyị ahụ nọ ebe ahụ ọ na-ere ule kacha ife o nwere iche na o siri ike oge ụfọdụ ọ bụrụ ndị a si ajọ ike na-anọ nwayọ pụta n'ụlọ akwụkwọ nọ n'oche na awọ sịrị na onye ụkwụ na-egbu na-eji n'oge apụ nkiri onye na ọnwụ na mmụọ ya agba n'ama jelu ofu obodo jee gwụta ajọ ọgwụ nke adọrọ mma chaa ndị mmadụ adị na-eme n'ọjọka ije gwọta ọgwụ afọ mana asị na-achọ mmadụ okwu maka ife na onwere fọ ya eme ịnarị ha na ya ịnarị ha ọka ikie eme ya ọsọ ọjị adacha okwu mana onye chọọ ya okwu adana inu nke abụọ sịrị na mamịrị mbara adị anaghị agụ ịgba ọkụ mamịrị mbara adị anaghị agụ ịgba ọkụ ịma mbara na-awọ nwanne mbara na-ebikarị n'elu anị karịa awọ bụ onye ụmụzụ amakwa m ebe obodo a dị ụmụzụ ịnụnụ gị na-ada ka obodo dị n'Imo ọ ya bụ Nnamdị mmadụ akọ na m onye ụmụzụ ọ sị na ụkpana nwata ezughị oke ọ bụ onye osi ọkụ ụkpana nwata ezughị oke ọ bụ onye osi ọkụ ịmara ụkpana ụmụaka na-eri ụkpana ọfụma mgbe afọ ọ bụzi kịta ụkpana na-adịkwa n'ụdị anyị na-erikwa ya mgbe afọ ọkacha n'oge agha mgbe ụkọ dị n'obodo ha ozi kịta nne dị ebe niile nwa efulefu na-asị ọkwụrụ ofu ọkụkọ egbe na-ebugo ọkụkọ bụ ịtọ wee cherata ebu site na njakịrị na-azụ ọfịa azụ Owerri ka ị mara ma ofu ụmụ ọkụkọ a ọ nọ n'azụ ebe ka enweta ya ọ sịghị egbe bulugbuo ya ihe njebe egbe je nweta ya ọkwụrụ ofu ọkụkọ egbe na-ebulugo ka mmadụ zuo n'ike enyeghị ije chọnwa uyom n'ọfịa ịma na nwa efulefu a na-achọ uyom chọta ya nweta ya si ndị ebe taa ka nwụnata ya oge gboo ụmụaka na-ajụ ịchọ uyom ọncha ka o si wee zite enu a ọ sị na-etokarịa nwata na-alụcha ahịhịa ofe osisi ndị aka ọdụ ubi